This is ABS, Heartbeat of the East. Abatagonum. Aba m na meke nwe ya na-akụ nwanna meke ndị ochie ndị gboo a na-akpịa Nwoloto mgbe m na-agba bọọlụ ndị mmadụ wee kuwe m Nwoloto from Nwoloto to Nwoloto. So ebiri Ogbuoja 1982 all late Bishop Obiefuna Catholic Bishop nke ọrụ ukwu ọnya nwa menju Ogbuoja ndị ụmụnze chitala egwu na Mansava n'Ọka na that time onwere mala Ogbuoja Bishop eti ọja n'ọnụ wesi mbịa na Bishop na-ekwu na onye m bless mụ bụ ọja na mmegbu ya mgbe Ogbuoja wee mụta ọja o na-agbachi bọọlụ ike agata ihe adrozi na bọọlụ mgbe baa na ọja Chineke wee na-agọzi m na ya bụ ọja. Nwoloto onye ochie a na nwanna meke nwadika abenekwe Nwoloto so ndụ mgbe mgba bọọlụ nye goolu ndị masị Nwoloto agọzie junior wayek mezie Ghana mezie m Lotos na mgbakọ na kiko ga goolu na na-akpọ m Lotos kọmputa mgbe ozi ọja na-akpọ m by nature. I'm 1974 February 25th ebido Ogbuoja 1982. Nwere ile ọzọ nji enweta ya na onye Chukwu nyere mmadụ ara ekpuchi nwe ya onwere ọkụ Chukwu tinyere mmadụ ya emenwu ọja na-egbu ọ na mara egbu ọja mmadụ na-elu nwe na Chineke so m ihe Chukwu biko nna anyị lekwara ọja ka na-egbu ka mma na ọja nwa ya abalị m ụlọ mgbe ndị man of God ndị na-eje Chineke ozi ba na-emetụ ọja m aka na-aga n'iru. In fact Chukwu nye m talent mma mmadụ ama m mmadụ enwe m kọntaktị niile from ọja nwere ele ọzọ ekene dịrị Senator Ben ndị Obi Ojele Igbo Ọka High Chief Senator Ben Obi Ojele Igbo o mere ọja m wee fụta ibe mma ndị mere ọja m wee fụta ibe eriken maka ile akarị mana Ojele Igbo mezilie o wee fụta ibe very well. Ọ nwere na anọcha na occasion ma batacha akpọcha protocol anọchala na ọnọkwa ya lelu nwa ebe niile a na-achọ nga ọjị mme ndị mmadụ asị hey dịka nke nnekwu anụnwa oge na-ejide ma protocol ọjọọ parị nne nke nwa nke nnekwu ya ga obe nke oke ọja ikolo budog nnekwu agụ dị ibe ọha ma na microphone obodo edelu ọja nwere onye ọja ọzọ nwere ndị ọja na-enwe nke nwere height mana enwere the capacity of the weight. So mmadụ ene mmadụ okechọchi ụmụ Igbo ekene m unu etie kore na-egbu ọja nna abịa na laikili ya mgbe onye na-asị biko bịakata ebe akpa eju nwere ọzọ maka ndị protocol a na-aga duru mmadụ ibe a na-akwa n'aka na meghe m ọnụ a na-akwa na target onye ahụ na-abịa na nele nnọchi enyi iro ozugbo Ogbuoja sị leave am kedu ka ime Nwoloto nke mkpa m ozugbo mgbe were nọmba m ihe a na-eme onye kọntaktị m udo ya dịkwa n'anyị. Ụlọ Ogbuoja a na-awụta asị na ọja alụsị ka ọ bụ elu echiwe ezuo onwe alụsị bụ ibe dụ adụ
nna wadebe ma ọ nọ n'okpuru Chukwu ụmụ nwe mere Ogbuoja omenala na-egbu ọja ụka ọ bụrụ alụsị nwa ọja m ọ na-aga nọkọta nkuwe alụsị nyere n'ọka ịma ọka mgbe anyị na-agba egwu ịma ọka na ọja na-egbu that time egburu m ọja egbukwuru m ya ọja eji egburu na ọka niile na-eri oriri ọ bụrụ na ọsọ m hụa Okoye gbaziri ya gbalakwa egwu ịma ọka ahịa mmem Ogbuoja ọzọ ngere agụwa nke nwa Okoye aka ji ọbaba anyị na-emekwa Okoye ọka enwe ọka so ana m egbuchelu ọja mana m nwa mala ebe m bilọngụ ọ Chineke ka m bilọngụ na ya gba niile ahụ na-emedochi ahụ nwa Okoye wee salvcha ma ọ ndụma nsaba na onye akara aka ejere nke onye oje mee gịnị oje mebe nwụrụ na agawa mewe ọnwụ na raju na wayere ma ọ gasa onye ahụ iwe ala asị aje mbe ma ya na-ekwu o nweta ọdụ ya si chukwu na-ekwu ya bifo ọ bụ eje na nke ọ nọ na ya so mgbe ahụ m na-egbu ọja gbuola alụsị ọja a na-agụ egwu nwa ajọ obu nwa ajọ mmọnwụ nwa ajọ obu mmọnwụ bụrụ onye ọra tinye ya iwe ọ ya ejekwe mba itinye mmadụ iwe n'ọka ilo Nnewi apịakwuo nke gị ka mgbe ọja na-egbu mgbe ahụ na-egbulu ime ọka ọja agwọ ebune dike ebune ebune nke m ga-egbu n'ime ọka mana na mgere agụ na aka ole ụmụ dị ọka mana mma wee bụrụ unu nke Chineke unu wee lụọ na-adụ a na-enwenye oriri nsọ ele nwa ekwure na ịnụ nwa atụrụ nke Chukwu onye na-egbochefu njọ nke ụwa mbanyekwa ibe anyị gbu akarịkekwe ọja nwa bido dulu m jewe na mba Igbo jele erike ọja ejezugo m ebe niile ọja ndị Abuja chere na na Abuja ka mbezi ọja bụsị a na-asụ wee Senator Ben Obi na Abuja onwere onye kwe ka ọ bana National Assembly onwere onye banwu nke ka m wụrụ amara m elechi eje kedu elechi ya ba n'ime ka ezigbo anyị bịara na nya kwa n'ụzọ nwe jegote obere tomato mkpọ ndị obele asị m sachet 1 wee jee n'ime ahịa side Wuse market wee jee weta obere ugbere pidgin wee weta wee ruo tomato tee nwụsị ele padie sụya na protein bag ọ dịka ọbala mpalia mfụta na asị ndị polisi ju jụa hey ya Nwoloto abatanu achị chief priest you're welcome you're under Nwoloto abata ma ele mmedere ana m abara na National Assembly ji nwaanyị mee ya nwa ahụ kpochefiodo na ya banye wee gbuo ọja mgbe palia na ọba na seneti ka a tụọ m nga ka anyị mee na-enwe obere ba ka ọ wee na-aga egbuo nke si na nke ebe a na nke ji maka ya wee bịa ka anyị bugoro ụzọ nye Chineke tụọ Chineke mma iwe anyị nwere n'ụwa kọrọ enwe ya gwa Chineke
nwere ele ọzọ esi apanye nọ iwe ọ bụla onye na-eme agbada anya na ya beoluchie ka nke ọ na-eme kọfụta ibe Nwoloto ọjama emego m eze ọpaịta ma ana m achọ ụkọ mekwo ndị ọzọ eze ọja ma emufụta ibe mbata Transcorp mbata Abuja bụ obodo ekwelu oge fat eji m ọja aba na-enyere ndị mmadụ aka a na-enyere m na-enyere ndị mmadụ ịghọtago ebelivu m na onye ọbụla maara Ogbuoja maala iwe ọ na-egbu na-asọfuru Chineke bụ na-ewere ọja aje na-egburu ndị na-alụ alụmana ụfọdụ na-akpọ onwe aka ji ọba ụfọdụ ejiri ọbọ a na-ebu ụkọ ọja meje m gaa na Ogbuoja na kra sekụl gbuo na Togo ọja m afụga side this country so ọja m ejego mba ana m echu ka ọ na-enye m increase ka ndị ọzọ ka m mma ndị nka ọ na m ebidoro in time ka ndị ahụ bido in time wee ka nke anyị Chimaobi nwa m dị ọkpara m ọgụ na bebe ndị ọfọ ọgụchago a na-apratisi egwu were ọja bube ọnatabe nwa ndị naanị tọdịdọrịnọ teetọ ncha nwoke m ihe emegwu ego n'iru biko kwe jee gwa na akwụkwọ ka ọ bụ n'ọsọ nna gị jee ya mmadụ na-agbachi onye chi ya gbachiri ọ bụ na onye ya egbu ebe bilion ya bube ebe ọ na-eme ọ na-agbachi bọọlụ ike ọ pleya Nwoloto na-egbu ọja ebe ọja izi mbido wee mụta ọja butere ụzọ ọnụ ọja mena ndị ikwu nne m mụta ọja ndị ikwu nne m ndị Enugu steeti ihe ọbụla igwe abachi oyes nke ọbụla gwu oyes barashiwa ogbowede oyes ọsụ jiri nwaanyị na-eyi okporoko ihe na-akpanye m mmụọ m ji egbu ọja m n'oge ndọkọta aba si hai nọ like this ka m mee practice ka nyekene nwere ọja na-enye Chineke ekene before ọja nji ebidokwa ọja perikoma nke bụrụ like this obi ọgaranya agwa m fụrụ ụzọ ileke Jizọs ana m ebufuru ogbu n'ime m ga mpụta ive na ABS Anambra steeti nnekwu redio telivishọn anyị nwere na be anyị wee na-enyekwuru anyị aka na gọvanọ na-achịba jidere ọka be anyị asị na ọka dụrụ kapitalụ wee na-edezi ọka ọ ya dụrụ Soludo na mma dụrụ ndị ọrụ ABS na mma ada Anambra udo ya dụrụ unu ma chido udo dịrị unu n'aha Jizọs ọkụ ome Nwoloto gụrụ ọja na-eme onye kwuga na-eme